Ihe na-ayọ Chukwu bụ n'ụdị ife mere na famili a na ome emezikwa ọzọ n'afa Jizọs. Ndị be anyị ekene m unu, ndewonu. Ọkwa ihe a na-ebutere ndị Igbo ọ dị egwu. Nwoke a unu na-ene anya ebe a bụkwa na onye Anambra steeti afia Gabriel Ezeoke. Ọ gịnị mee? Ozu nwoke a dọọna ihe karịrị ofu afọ na mortuary ebe a na-ese okwu. Nwoke anụnwa bịa wee were ana nwanne ya nwoke wee ruo ụlọ ka nwanne ya nwoke a n'obodo oyibo o wee je hapụzi ana nke jeruo ụlọ na ana nwanne ya nwoke. Mgbe nwanne ya nwoke si obodo oyibo wee nata wee sị ọ gịnịzi ka ị ga-ezi were ana m wee ruo ụlọ nke gị ọ dị ọsị. Esemokwu wee bido. Ihe a na-emekwa mgbe ha dị n'ikorobịa. Ha wee segide okwu a wee nụcha nwaanyị mụtacha ụmụ niile toro eto. Esemokwu ka na-aga. Ha jụ na ha ama ndozie. Obodo ekpee na igwe obodo ha kpee, ndị ọbụla tinye ọnụ ha jụjụwa isi na ha achọghọ na iwu bụ na ọ ga-enye ya anị ya andị ọdịgo n'ụlọ. O wee kwechiri na ama nne ya ka emegidezi nwoke a bụkwanụ Gabriel wee nwụọ. Ka ọ nwụsị nwanne nwoke wee kwechiri na ama nne na ama nne na ọ ga-akwụchacha ogwu anị ya ma na ọnwụ ma na ndụ. O wee jee bie bukọrọ ma ụgbọala ma ụfọdụ ihe dịgasị bie na ama nne o wee kwechiri na ama nne. Ka a nazi ekwu nwunye na-ayọzini biko ifi na asị mgbe ha nụcha nwaanyị ndị nwunye ha bịa itinye ọnụ n'okwu ha wee jụ si ndị nwunye ha abịakwa na nso na ụmụnne edozi ha ọ bụrụzie ndị nwaanyị anụtara anụta. Ha segide okwu a ụmụ ha etochagokwa wee megide ka a na-emedi nwunye a wee bịazie jee na nke ndị Women Affairs na Ọka. Ịmazi ihe nwanne nwoke anụta mezi o jezie sizie na ọ na-asọspekt na nwunye nwanne ya gburu nwanne mana ọkwa gị nwachọbụ ka nwanne gị nwụọ nwanne gị anwụzie kịta ịjụ na ama nne jezie na-asị na ị na-asọspekt na nwunye ya nirie na nwunye ya gburu eso ọkwa ya o wee kwechiri na ama nne nwoke a ejegide ikpe ka eweta kọta ọdanie nya wee jechita ndị polisi nke ajụ na ama nne nna ọkwa ihe a ka emegidezi ka ife ịbatazi n'okwu ewee je wetazie kọta ọda ọkwa anyị ka emegide kitikiti katakata kọta ọda ka ewetezi wee bịa butezie nwoke ahụ na afọ ihe a wee na-enisi na mbara bie ndị ikwu na ibe abịaghọ ụmụnna abịaghọ ndị enyi abịaghọ onweghị onye bịanụ ewee jọsụnye nwoke a ka onye enweghị ụmụ ka onye enweghị ikwu na ibe biko kedu ụdị esemokwu dị ihe a mana ka ezi ihe ọ ga-eji were ana nwanne nwoke wee ruo ụlọ ọ nwụzini nwanne nwoke taa kwechiri na enweghị ihe ga-eme ka enyi ya ebe a ọ nọrọ ụlọ maka naanị ya naanị obie na ama nni na tia ka m hapụ unu biko ka unu ga-ezi ihe ifi obi na-agbakwu bụkwanụ Commissioner of Women Affairs na Anambra steeti. Ndewo. It was a mixed feelings as the remains of late Chief Sir Gabriel Odili George Umezoke were laid to rest in his compound as government officials led by Commissioner of Women Affairs, Honorable Ifi Obinabo, head staff, friends and some of Umezoke's family were on ground to enter his remains with court order. Recall that Chief Odili's body has been in the mortuary for over 1 year because his brother denied Chief Odili's wife access to her husband's compound and seized the cows. One lady came to us with Umezoke, that was last year. So complained that the husband's brother is insisting that she wouldn't be able to bury her husband, that her husband died. So we invited the man and all that. We've been going back and forth since last year. So the man was like, he refused to come. Then at the end of the day, we went to police. He came to police as well. Police invited him. So when he came, we tried to get the truth from him. So we couldn't get anything tangible. The woman said that before she got married to this particular man here, the disease, before she got married to this man, that that particular person, brother-in-law, wasn't in good terms, talking terms with the husband, the late husband, reason that she came in and met the problem, that the state brother-in-law built on the husband's land without permission. Before then, that the man was staying in abroad. Since last year, the man stayed in the mortuary for a year and. Okay, so we went to court. We got the first court order for us to go ahead and bury the man. The man now went to police, called the police, went to CID, and started claiming that he is suspecting that the woman killed
his brother. So he said, okay, that he needed autopsy. For the autopsy, he said he wouldn't pay for the autopsy. We were like, you are the one requesting for this autopsy, so why wouldn't you pay? And at the end of the day, we said, okay, no problem. Let's still support this woman. We supported her. And then the day of the autopsy, you come, let's go for the autopsy. He started saying that he wouldn't want to see the corpse of the man, reason that they weren't in good terms, that the man will kill him if he sees the corpse of the man. Then the same person you didn't want to see the corpse, the same person you don't want the man to be buried and all that. So we started doing this. It wasn't easy at all, not easy at all. Until today, that was 3 days ago, we were able to secure another court order to go and bury. So we liaised with the police, then we had to go and carry the corpse because the mortuary, the woman deposited her husband's corpse, refused to release this thing because police wrote to them that the thing was still under investigation. But to the glory of God, the AIG came into the case and said that as long as they've taken the parts they needed for the autopsy, that the man should be buried. I'm happy that today we've succeeded. Soludo is involved, the solution man. Under this administration of Soludo, this kind of thing won't happen. If not because of Soludo, we won't be here today because for him, it's a no-no. It's a no-no. Any kind of intimidation of a widow. Widows' rights law must be protected under Professor Charles Soludo. Because if he's the kind that has all this chameleon character, maybe somebody will connect somebody that knows somebody, I am with people. Course will be going here and there. But for him, whether you know him or you don't know him, as long as you are doing the wrong thing, he's not your friend. Yes. In her condolence message, the Women Affairs Commissioner, Honorable Ifio Binabo, gave thanks to God for Christ's victory over death and urged the family to embrace peace, saying that death is not the end of life, but a transition to eternal glory. And there's something I will always want to tell myself. No wa bokene o wa chuku. Ona megidera ni ihe bulota no wa bo wa chuku no nwere onye nwe ya. Omemu nti nwa ekulu etan. Somebody is in charge, there's owner of this world. And onye nwa bo onye kere ụwa, chuku kere ụwa. And obo na anyị mara no wa bo wa chuku. Ma na igwe niile ga-eje n'ụsụ. No nwere onye ga-epu ome n'ụwa. O ga-enyere anyị aka in taking some decisions in our lives. I think it's noble spiritually, physically. Konya wadindo nata bianso kunu dosia. Egotago obu na anu boroki wani wrongly. Bia ke dosia ka dendo. Obu not the wrong thing kemere. Ke dosia ka dendo. Thank God for the administration of Soludo. Onya mekwo the wrong thing, I get prosecute here. So, mana the issue of maybe onya nwa muzie ebido nwebe problem. Onye nwụrụ anwụ Chukwu kwuru na a ga-etinye ya n'ala. Maybe onye nwa nwụzie ebido nwebe problem. Onye nwụrụ anwụ Chukwu kwuru na a ga-etinye ya n'ala. And even a corporal work of mercy also no FIFA na anyị lụ anya na-enweta ngozi dị n'ime ya. Jesu ka ihe anwa Chukwu nyere anyị, I decided to say upside down. Instead of trying to help do this, Maria and I name for God. And you may say anti Fechukumera, or anti other kind. Can't you see it's very wrong? And then I may say ya one Yakoban Diana Uko, and when he can was in Kanye, Uke, and when he can yana fellow, or Buru Nimbachi, the Bello Omwani. So because Edimohera when I and when he get to that, so now Benny Boomes okay on him. Man, I need not do one to not different places, Ega Funo, where would you case Yaname? Never we see where pota. Ana ma joke. Nka wana eme na ben na gị, nka wana eme na bedi. I want to ask you, can your action? Onye ona gbara nkịtị bụ onye kwetere na arụ ga-adị. When you die, you manage to start to fear. God may ka ịmata na ụwa nta niile bụ gị na-eme. Responding, some of the family members appreciate the state government for all the efforts made to bury their brother and prayed for his peaceful repose. Ekene ka na-eke n'unu ebe ebubidogoro bunataluo ya ọ baa ọ bụghị ka ebu ka a na-etinye n'ala ha na-etinye n'ala bụ anụ a energy cannot be destroyed or ya transform ha na-etinye n'ala bụ anụ ahụ ka o lerie
na onweghị onye che na ojikọ ebubo ji nwere onye ji enu. Yes. Biko n'ofu aka ahụkwa ọ mmanya ebutere unu nwa dịka omenala si dị soro unu ya nwanne ya ka mbụ ọ my elder cousin ka ọ nne ya tọọ my father. So mana ọ na otu ihe si wee dị mgbe a sịkwa a na-ebunata ya mụ nwa anọrọ ya ọsụmụnwa gwa ha na mụ nwa ya mere mana ihe niile emego ka o si na ihe ka mkpa bụ na ọbaga ana taa ọbaga ana ọbazie ana onye chọziri iri aja ebe enyi ya ya jere ọ bụ ma ịba ana ọbaga ana. Ihe ọma niile Chineke debere unu n'ụwa ụmụ unu ga-enye unu n'aha Jizọs Kraịst. Ife a na-eme ọ bụrụ ife mwute ka ọ bụ mụ nwa mana amụrụ nkapa ekene Chineke ekene oge anyị eme information not and say why today why supposed to not go to the send them no amechi na by 7:30 na mma and 7:30 ama me pata nji gba ụzọ anwa ejina mani around 2:33 abata m the same palo ebe a na-agba ebe bụ anyị anọrọ enyibe kwa nwoke ana-asị m ọnwụrụ mgbe pụta ka mbe akwa na my in-law ọ na-amụ amụ sị my in-law isi na-asị na ịnwụrụ na-amụ amụ kunye mana o nwere ike ikwu ọbesife a ụmụ okwu okwuzi ọzọ las ntịgharị ka m pụba gbara nwaanyị na ọrụ ekwu okwu mabụ na ife nlọ sigwa si ofisa mgbapụwa ka ntịkwa na ọdị ndụ na ọ nwụrụ anwụ kunye. In an interview, the wife of the deceased, Mrs. Umezoke, described her husband, who passed away at the age of 76, as a kind and generous man, a peacemaker who touched countless lives, and prayed for Governor Soludo for bringing solution to her doorstep. Ana m ekele Chineke n'isi taa. Chineke onye nyere ọgbakọ wee na-enyela anyị bụ ụmụaka asị na Chineke ga-amala ebe o si abafa ya na-elefa n'afa Jizọs. Mana Chineke yuzuru ọgbakọ nke Anambra steeti gọọmenti bụ Prọfesọ Charles wee mee ka Chineke nkụzi onye nke anyị na-abụ ọmala ebe mkpa unu si bịa ya bụ olu ya n'ofu n'afa Jizọs. Amen. Praise, worship, special prayer, interment, and refreshment form the highlights of the burial. Jesus, thank you, oh. Thank you, oh. Gonu ka o si wee mee ahịze Chineke na-emecha wee nie nwoke mmadụ biko ka ihe iche ihe anụnwa ọ na-anụgokwa nna ome n'ama ichi nke dị na Nnewi South. Biko ọ bụrụ na isi ebe ọ bụkwa na ọ bụghị etu anyị si wee kwu ya ebe a ka o si wee mee biko dere anyị ka o si wee mee n'efere mba ụwa because esemokwu nke ọ karị esegide okwu rie n'ọnwụ mana a na-eje ụka ụtụtụ abalị a na-eje ụka esegidezi okwu enweghị ike idozi okwu a wee nwụkwa wee segidekwu ya fịa kwa biko ka m mara ihe unu che n'ihe onyonyo a. Ndewo na ụmụnne m.